Hello, ndị be anyị ndewo ka anyị ga-egodo no interview emere Rev.Ephraim Onoye maka ihe gbasara omenala ka anyị ga. Onwere onye Igbo kwesịrị inwe anything against omenala. Onye ọbụla nwere anything against omenala Igbo abụrụ onye Igbo. Ndị na-ege ntị mgbe m na-ekwu okwu akwụ na abụ m a graduate of African traditional religion. Mgbe m na 50th birthday, mmanwụ bịakwa n'ebe m, mmanwụ sikwa na agụrụ bebe m. Anabata ha, mmanwụ a bụ ihe eji mara anyị asị ndị Igbo. Igwe be anyị na-awa ji, aga m amalili ebe a because esi m na the royal family. Mgbe a na-ete ọgbọ aga m anọta aka from ebe igwe nọ because esi na the royal family. Ife a bụ ihe eji mara anyị kwesịrị inwe anything against it. So ihe dịka ite ọgbọ a bụ omenala anyị nwere anything against it. Ịwa ji eri m ji na iri ji ọfụ bụ omenala anyị nwere anything against it, and so many other things dịka ịgba nkwụ nwaanyị. Otu a chọrọ ịnụ nwaanyị je gbaa nkwụ ya, unu sị na unu chọrọ mmanya nke a na mmanya ahụ unu chọrọ na enyi ya onye na nwunye m ka nnaba omenala anyị. Mana olue n'ikpere alụsị m ga-akwụrụ kwụsị ike as a graduate of 8 years gwa gị na ikpere alụsị abụrụ omenala Igbo. Kpọrie ya akpọrie odo oge anya ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo. Onye ka m jikwe the other times na ife jikwana dịka a ga-asị na saịdị anya n'Afrịka ebe a na Igbo ebe a na ya amadịghị ka ndị ọcha bụ na mgbe ndị ọcha na-ama otu esi alụ aeroplane, alụpụta kamera, alụpụta handset, alụpụta moto, alụpụta motocycle, alụpụta telivishọn, na ndị nke anyị nọ ebe a na-ama otu esi alụpụta enyi ule na ụkwara nta na ọkpụrụ ọkala na mabụrụ ọtụpụ and all those things. Some people si na enwere ihe dịka enyi ule, mana anyị bụ ndị Igbo mana ha si na enwere ihe bụ enyi ule. Ọ mmadụ na-azụta ya. Onye gasị na enwere ife dịka ụkwara nta. These are the things bụ ihe ọ ga-abụ isi m na ịgwọ ọgwụ bụ omenala anyị, asị gị na ọ bụrụ omenala anyị. Isi m na ikpere arụsị bụ omenala anyị, agwa gị na ikpere arụsị abụrụ omenala anyị. Ị ga-akpọkụ Chukwu gị n'ebe anyị nọ without ipicha osisi debe. You can call on your chi, not even, I'm not talking about Jehovah nke Bible, I'm not talking of the God of Bible. You can call on whatever you believe in without making for yourself any graven image. You can as well make for yourself a graven image ma ọ bụrụ your choice, but do not bring it to me to sell it to me na ihe a bụ omenala anyị. Agwa gị na ọ bụrụ omenala anyị. Enwere ike igwe anyị why ụmụ ụkọchukwu na-enwekarị problems when it comes to training and discipline. Kedu ihe na-akọsụ ụdị ha aga n'iru? Nke mbụ bụ na ọ bụ na ụkọchukwu nọ into deliverance ministry, ịpụ a na-ilo chụsịa mmụọ ọjọọ ịchụrụ enwe high tendency na mmụọ ọjọọ ịchụrụ n'ilo na-eche na ya adịghị. After ọgwụ achụfa ịchụpụrụ ha ebe ha nọ. Ụmụ ndị ụkọchukwu, some of them are not all of them, na-adịchakwa possessed. N'ọzi ọrụ ka ọrụ dịrị parents bụ ibusi agha n'ilo ibue n'ụlọ. Onwere onye Igbo kwesịrị inwe anything against omenala. Onye ọbụla nwere anything against omenala Igbo abụrụ onye Igbo. Bụ na ige ntị na n'iyi. Then onwe parents gbagoro ihe niile ha ga-eme ka ụmụ ha ghara ịna n'iyi. Society ana ụmụ ha n'iyi. Peer group like ife ọfụ na school, ife ọfụ na internet, then go social media and all that. Onye ka mụnwa ji wee sị na onwere nke m ga-eyuzu phone until SS3. Onwere nke m yuzukwanụ phone until SS3. Ka o wee kwe anyị na control certain things. You see, so parents nwere rule fa ga-play. Church nwekwa rule o ga-play. Ka ngwazi ya ga-eziokwu, society dị egwu. So you cannot blame parents 100% because onwe parents mechara ihe niile ha ga-eme tinye ụmụ ha ebe ha chọrọ ka ọnọdụ. Nwatakịrị baa na society turn out to something else. Yes. So 50-50. Kedu ife iwu maka ndị bụ na amemelu nne na nna fa ife mgbe ọ dị ndụ? Abụ onye nkuzi ụka. Ị bịa na chọọchị m, ị bịa na-eso seed n'aka m ka Chineke wee gọzie gị na support building of the cathedral, while na nne gị ebe obi mmiri na-eri ya. O nwere ụdị ekpere mkpere gị Chineke ya agọzi gị because your mother is hungry in the village. Nwunye dadị anyị na-eme birthday, igo peace akwa bịa nye nwunye m na ọ na-eme birthday. Gịnị ka inye mma gị mgbe ọ na-eme birthday? So some people don't know na the blessings of the mother the more important than the blessings of 100 pastors. Nne gị gọzie gị, ngozi nne gị gọziri gị nwere weight karịa ngozi bishop 50 gọziri gị ma nne ma nna. Ihe nji ekwukarị nke nne bụ na amara m ihe o ji bụrụ na ụmụ nwoke a na-anwụka n'oge. Nwoke pụrụ ana olileanya nwunye ya bụzi na ụmụ ya bụ di ya ọfụrụ anya. So nwa ya bụ di ya ọfụrụ anya rapụzia ya onye na-alụ cathedral, na-edevelop church, na-asọpọtụ pastor, na-eso seed, na-akwụ tithe, while ma mmiri afọ nọ n'ụlọ onwere onye na-enyere ya aka. Ekpegide ekpere ya ga-ekpekpesịa ị na-ene onye afọ ifụkwa na ihe na-eme ya ka na-emekwa ya na ekpere ada wọk n'isi ya because o nwere onye ji the original blessings ọ na-recognize and that is the mother. So o so ihe nji asị nwa okorobịa nwa agbọghọbịa no matter ife ị na-eme na church, no matter contributions gị na church, go home first. Nwa nwaanyị bụrụ gị 9 months, not just na o bụ gị 9 months, mgbe ọ mụchara gị after 9 months ka nke bụ ihe bidoro. Mgbe ọ chọrọ ịlara ụla ka ị ga-amụrụ anya bebe akwa, nne gị kpere gị ekpere n'isi ụtụtụ, nne gị bikwasị gị aka na shoulder kpere gị ekpere n'isi ụtụtụ. Mgbe ọ na-ataba atụ ụtụtụ ekpere ahụ nwere ezigbote weight. Ọ bụzọ na ịmarụ the secret, mgbe ahụ na-ekpere gị ekpere a iwere mkpịsị aka gị jide n'otubo gị maka na ụdọ jikọrọ gị na ya mgbe ị nọ n'afọ a na-akpọ umbilical cord bụ n'otubo ka o si gaa. Iwere mkpịsị aka gị jide n'otubo gị, mma gị bikwasị gị aka na shoulder
ihe nji ekwu shoulder bụ na ụfọdụ na-asị na ebe aka destiny dị, but igwe Bible of me for say for unto us a child is born and for unto us a son is given and his government shall be upon his shoulder. And when he was baptized, a dove came from heaven. The dove did not land on his head, it landed on his shoulder. And when he carried his cross on his shoulder. Isaiah chapter 22 verse 20, the key of the house of David will I place upon his shoulder. Then open your mother bikwasị aka na your shoulder. Ibikwasị aka na otubo gị ebe ahụ dochikọ gị na ya siga. Mama gị agọzigodo gị. Ị nwere ike igo ife niile dị n'ụwa wee jee kene mama gị o wee gọzie gị. Mana efelukwa na akwa ma ọ na-eri akwa ọkụkọ ma ọ na-eri ya goterie akwa, goterie rapa, goterie milk, goterie mmiri, ordinary water. Igotegodi bottled water otu anya dịka 1 pack. Present ya anya early in the morning. Akwa dị ya n'afọ ọfọ mụrụ gị. Mgbe a mụrụ gị o nwere rapa o ji kechite gị. Ife mbụ o nyere gị bụ mmiri, then milk maka na onye ga-ala ya. Ya bụ deep secret. Go to your mother with these things. Let her place her hands on your shoulder. Ekpele a karịrị ekpele prophet 25 ga-ekpe. Ekpele a ga-amịta mkpụrụ karịa ekpele bishop 150 ga-ekpe. So people na-arapụ mama ha jee na chọọchị na-eso seed. Ana m akpọ ndị ahụ ndị ewutara akọ n'uche ha. Ndị ebe anyị ọ nọ n'ogonu ihe nwanne anyị nwoke Rev.Ephraim Onoye kwuru. Ọ na-adị mma ndị na-amaghị akọwara ole maka na ọtụtụ ndị na-abịa na ihe onyonyo anyị na-ekiriwu soshal midia hapụta ha n'aka iri ha akọrọgbago elu ha akọrọgbata ala. Yes, omenala Igbo mara mma. Enweghị obodo ọbụla na-enweghị omenala. Obodo ọbụla nwere omenala. Nke ahụ obodo ọbụla nwere omenala. Ndị mmadụ a na-apụta ha bịa na soshal midia na-egosi omenala ha, egosi ihe ejiri bụrụ ha, ihe ejiri mara ha. Mana ọ bụ ihe mwute ka ukwuu a na ndị ebe anyị bụ ndị Igbo anyị onye ọbụla pụta na-egosi ihe ejiri mara anyị n'ihe onyonyo na-akparị omenala anyị. Omenala mara mma. Omenala m matara mmakwa ọfụma etoro m na mgbada na village throughout all my life. I stay with my grandfather, grandmother. Ana m afụ ka ha na-eme omenala. Ọ bụ ndị a na-alụ nwaanyị ọtụtụ nwaanyị ha na-eme omenala, anaghị eji eme ihe ọjọọ. Ana m ahụ ha nkwa mgbe ha na-ata ogu. Ọ na-abụ ihe mee n'obodo asị ka mara ihe mere. Omenala a na-emegide a na-eme ihe ọjọọ. Ọ bụ ndị mmadụ were tọọ ya upside down na-emezi ihe na-awụdị ihe kwesịrị na na-eme ha kpozie ya omenala. Ndụkwanụ makwana ihe ha na-eme abụghị eziokwu. Ha ji na-edeceive ndị mmadụ. Then they come up with to come against Christ ụzọ Chukwu na-edeceive people sị ha soro Christ. Omenala emegide Christ. Omenala emegide ndị chọọchị. Omenala na-eme ka ha, ndị chọọchị na-eme ka ha. Ụzọ ọ bụla ị chọrọ iso omenala na-asọpọtụ ihe ọjọọ. Ihe omenala na-eme ihe ọma nke na-adịdị mma bụ ihe na-adịdị mma. Omenala ga-asị kpube ihe adịdị mma a na-asọpọtụ omenala Igbo mma site na ụmụajị ruo na a na-asọpọtụ ihe ọjọọ. Mana ndị ebe anyị tọnụziri ihe ọjọọ tụsịzi ọwa omenala Igbo mba. Onye m dị sị ka m nweta vidio apụ m ka vidio o postiri masịrị ka m marịa vidio wee nye ọnụ ndị dọkwara saịtị ka ọ nụkiri nọkwanụ from our Rev.Ephraim Onoye maka onye kwere ke na-eso ụzọ Chukwu na-akụzikwa ihe nkụzi gbasara okwu Chukwu Kraịst na-akụzikwa ihe nkụzi na-emekwa ka ụwa niile mara na Christ is the way, the truth, and there is no other way except through Jesus Christ. So if you believe, share this video, like and share, and always follow him. So follow and hear more of good things about Jesus Christ, what God have using him to do in the life of people. And also don't forget to visit our Zion ministry, our brother Evangelist Ebuka, and what God have using him to do. Because he himself always come against people that come against Evangelist Ebuka. May God bless him and empower him more and more. Amen.